egwu a bụ maka ọnwa abụọ ya ọgụgụ ha ọnwa alele asị na ozu obodo ajụla oyi anya mmiri dike na-acha nzuzu ọnwa alele anyị soro o mere ya dịbelu igwe niile eji n'ụzọ ọ dabide asị na mmadụ ọnụ ndị dị ga-akwa ewela ahụ egwuregwu ebere ụka ozu nwụlọ obodo ajụla oyi nụ ozu nwụlọ obodo ajụla oyi ozu nwụlọ obodo ajụla oyi nụ ozu nwụlọ obodo ajụla oyi egwu a bụ maka ọnwụ abụọ ọ bụghị ọgụgụ ha eze nwanne ọnwụ bụrụ obele nwa anyị na-ebeli ọnwụ abụ ọnwụ ala ọnwụ oge elu ebede egwe ozu nwụlọ obodo ajụla oyi nụ ife ọnwụ mere m adịrọ mma ye mala ebe ga-afụ ya weza dị nta ọnwụ oge elu mmadụ bụla bọyị na nkịtị ya bụ onye nọla onwe ya otu otu igbu abọyị ọnwụ ga-egbu ya otu ahụ ọnwụ na-eme ife ọnwụ na-eme adịrọ mmadụ mgbe ị mara onye egbula bọyị ọnwụ ga-egbu ya otu ahụ abụghị ọgwụgwụ ha weze ka anyị na-achọ weze ha na-ete a onye muziam ọnwụ na-egbu ọza bụrụ dike nụ ya bụ ọnwụ na-enwere enyi ọ na-awụrụ m eji mere nwanne ọnwụ na-enwe adịrọ mma ọnwụ oge elu ọnwụ bụrụ ọkụkụ na agwa ya oje wee gbuo mbugodo agwa bụ agwa ala ife kata balute n'ọnụ yogbu abụọ ye mala ebe ga-abụ gị ife nnebela wee muziam weze a na-ete ịbụ nwa ọgụgụ anụ ime emu eze na mụ ya ka isi bịa ikwune gị dị na mmịata ebe ndị mmanụ go abụghị bụ nwata mụ abụ m onye nna mụ abụ m onye mmịata n'ime ala mba abụghị bụrụ onye mmụ eze n'ime ala mba onye bụ nwanne anamụ nne Aisha bụ nwanne ofu ọbala ofu elili anyị aga weze nwanne ozu nwụlọ obodo ajụla ka akọlụ n'otu osi mmanụ ya bụ nwata mụnụ ọ na-abụ nne eti egwu ọbọghị na-ekwu ya bụ my accountant n'ime ndị otu obere nwa nwere obi ife ngwala bụọ ime ka ọ na-eme ọ dị agba ya ọ dị ajụ ogbo n'ụwa ọ dị eme mkpọtụ nwata mo anyị na-achọ n'ụwa
nu otu ozi mmanụ isi oyi mụ si gị ya bịa ya jee bata n'ife ga-adị mmanụ anyị ga na-eli ka anyị si ele weze nwanne m a onye na ọkụ ebe agbọla agbata iti gbajela ọgwụ azụ ọgbachili nne nwede mmadụ erike nne ebe gbajela achụmụta ego ojezi ebe ate ebe ga-ate mma na nga eluigwe o na-eje nwa bụ ihe ihe mmalụ n'oge emenụ ọ bụ na mmalụ n'oge eme abụọ ya ka anyị na-ekwu ezo ụwa ibe na-emere akwụ chụọ ya dị n'izu ụmụnne m ibe na-emere abụghị ọgụgụ chigidi wee gbaa izu nwa egbuju ebejere ọgwụ azụ na-ewe ebe agbọla aba nkịtị ya bụ na mgbada gbanọghị izu ụka ababido wele ebe abịa ọbụla libeli ụwa ibe nnekwu ndị agbọlụ ndị ike ọ bụ ndị Fulani erumemia gbapụdoro onye ọbụla ụwa wepụla ebe wee gbaba ọnụ akọrọ ọgwụ masị anụ n'ọnụ ụwa imeile wee mgbe gbajipụla ebe bịa eje nwee gbaba onye ọbụla ebe wee wutu odogwu agbụrụ abụọ ya na agbụrụ nwata mee gbagbalị egbe gbalịa tie na n'oge ji die n'ebe a achọrọ okwu onye ọbụla chọrọ abụọ ịchọsịa ya anya ya agwa na-ewute ewu ọnwa na-ewute ewu maka na ọnwa bụ ọnwa ala ọnwa egwu n'ọkụkụ na-awụ ya ọnwa ụgbọrọ ọkụkụ na-awụ ya o bulie ka ogbu ogbukodo abụghị nwe eze na ọnwụ bụla abụọ akọlụ n'otu ozi mee ya bụ na February 17 2016 ọnwụ bụla abụọ ọnụ olu ofu mbọsị ime mmiri anya ya bụrụ onidi ga-eme anya ya nwa na mụtara abụrie nne ebe ọ na-acha bọị mgbe ịmala otu mbọsị ọ nọrọ n'ime mmiri ọnwa ala mgbe eji nweta kọl onye bọọlụ ife dị ọra target onye mụda ọra igwe eze ya bọọlụ ochu maza sumu na-ekwu ibe na nre a sị na abụọ ya na mmụọ adị awụsa bịalụkwa ebe bajela atụmụta ego igwe mmadụ agbasi ọsọ n'ụwa masị abụrụ abụọ aga na-atụ ya na aga abụlele ya gbachụsie ike iwe na isi ji gbawa mee isi agbalị ka omu akọtara nwabụ aka a na-achọ
ejike ya bụ nwa atụ onye jake n'odo onwe ya onwe kwugeja daga bụrụ onye na-alana ebuli ihe wee gbagote aga na-acha bọọlụ aja oli otu n'anya ya bụrụ abụọ ife nnanụ iwe ji iwe ogwu agbanwe kalịa dike anabili dike na-acha zuzu wee ji gwa ma ejie wee n'ihu ya bụ aja ọdọ na nnukwu ibe na-akọrọ mụ ya bụ onye malechi wọfọ ọzọ ya bụ aja ọdọ a sị na abọ ya na-agọ meche wee zamụ ọkpọmụ ya ndị onye ewe egwu na ya anụwọ ya bụ akụ ọ gbajuru ọnụ olili ọnụ ya nwere ndị ememe ụwa ugbu a ka m gwara m echie n'igwe nwa nwariwe ihe ememe na ị ga-ata n'obi chelu jewechela echi olulu echi na emalịwa ihe ụtụ obogbu ụmụnne m wee ji gwa m echie biko pụta amalụkwa oge sirila ya achọla bọị gabọ achọla bọị gabọ anụ mechiwe egwu onye ọtọ mgbe anyị na-agwa nwa bụ ije oge alili ndụrụ isi obe ruonu ya pụta ọnụ a wee mee igwe wee sola anyị wee chọba bọọlụ mụ na-amechiwe n'ime na ndụrụ isi anyị na-atọghị ide mgbada anyị chọgara bọọlụ anyị ji ruo ebe ahụ mgbe mmadụ karịrị na milion na-achọ anya bọọlụ mgbe m gwọrọ ụgbọ n'inwe eze ndị ebe n'ụlọ ka ịsa ya bụ ụgbọ n'inwe eze agbọrọ m na fonu ọzọ ndị ebe n'ụlọ ka ịsa ndị ebe a na-asa bọọlụ ụfọdụ inwe egwu onye ewe n'aka na-achọ atụkwu gboo na mmiri ma anya ahụ ya atụwo neti na mmiri mana anya ahụ ya ụfọdụ agbagote ebe a gbara ma magwa bụ okwu a na a ga-abụ abụọ agawa ji wee nye otu achọrọ ya wee eche wee zuo n'ụzọ mgbe anyị na-abịa n'igbo mmiri agbọrọ m ndị mmiri eze nwanyị ndị mmiri agbọrọ ya mee onye nwe egwu aka dị n'ọnwa abụọ eji eji na mmiri o weta ibe m ga-emelụ ndị mmiri na m ga-eche ọjị olu onu ma oluro amaghị edu emu nwa ihe ewe na weji wele ego ekwusa nwe wetu ego na mmiri weji m aka nri mụ enye ego na mmiri ejikwu m aka ebe ego na mmiri ebe na-ayọ ibe dị mma aka ndị mmiri ọdụ emu nwata mee ọma mma ọdodo n'ụna ka ị ga na biko due ma bọị biko due ma bọị ọ dị njọ dị mma anyị ga-ana ana anụ ya egburu ya obodo ajụrụ oyi otu wụlọ obodo ajụrụ oyi ma anyị ji gwa onye ọbụla ibe ngwalụ ndị a na mụ ndị na-achọgharị abụọ anyị chie n'azụ anyị ga-ana chie n'azụ
unu chọrọ mgbidi ebe ahụ ka ọ nọ ibe echie na mmiri ya ka agwalụ n'ike ihe a bụ ozi ezi n'odogwu ndị mmiri siri mgbe eji tụọlụ nwanyị ọsị mụ gabazie alụsi ebe ahụ duru ozu ya n'asa ọma mmụọ n'ojo n'ụwa na-aga aga na ihe na-ekwu ekwu na-eme anyị ji ruo ebe ahụ anyị na-abata abata akpọrọ m abụọ inyi ọtọ ka anyị na-aba ọ bụrụ mmadụ mere gị ibe a ọ bụ chugbo biko inyi ọsọ anyị na-aba anụ ọ dị njọ dị mma n'aka ịga ihe amụ n'ọnụ wee na-ewu onye ọbụla ji na ya elu o ji nye ọsọ n'ime mmiri onye ọbụla nwa ahụ lio na ya mfozi ya ọ galiligide nwachụ aka o ji tụọ mmiri ya na nwa bụ nwanne eje onye mbịata na mụ ọ na-abụghị wee tụọ mmiri olu wee tụọ ụba ji bụ itoologwu ewetie nwanne m aka amaitere m ike mụ na abụọ ya anyị ji bụrụ odogwu enye wetie ihe nwee gbagote echata moto ya bụ ike n'onye aka ya bụrụ moto mgbe moto ji jee agbagalili onye ewewu agbalili anyị ji bụrụ odogwu anyị bulitie na moto make a movement all the way from Rivers State to Umuezana ebe a bụ otu ọsọ ebe ọ bụ ka anyị buru ihe nwee n'aba anyị na-alụrụ nwa eze mgbe mmadụ na-aba ka akwụkwọ onye bụ na-elu ụzọ onye bụ na-ebe akwa maka ọnwa abụọ ụwa igwe mmadụ erike na-eme ụwa ibe nna ụfọdụ na-akpọ onye nwe egwu gbasi m mụ ebe si na-agwa na Chukwu ga-ewetelu m onye bụa onye ga-enyelu m aka onye ga-enyelu m aka onye ga-na-anụ okwu ihe nnekwu ihe ngwara onye ahụ mee ụwa ka ọ ga-eme Chukwu ga-emelu m ya o si weta abụọ ndị a bụ ndị nyere aka anyị na-ekwu mgbe eji dị odobe akpụ kelie eke echere m dike na-agbatị mgbe eji ihe sie ya akwa ahịa esi Naijiria kores ekentị ele n'ime agbatị iwe oge eli ọma akọnatị ya ọnọdụ na ndị mmụọ ya na-akụbi ka ọ na-akụbi oge a na-akụ akụ mgbe ọ nọọla ọ na-akụ akụ ike okụbazịa ị ga-akụ na ndị mmụọ ibe na-ekwunu ụzọ ụlọ obodo ajụla oyi ya bụ agba onye na-achị enu abụghị ọgụ ụgwọ ha na ọnwa dị egwu ọnwa ala obi etaiti nwanne elewo m ntị ụlọ akwụkwọ na-eme ndị a bụ ndị ya n'aka anyị ezute ndụenu anyị ezute anyị ji ezute nwanne m ya bụ anụkwu ama n'eke ugbolewa ndị obi udogwu na Lagos steeti ọmụbụlụ nwata mụ
Chukwa maneke Ubole na ndi obi Oye mweza namu Kanjute wane ma Sunday chiwa vae Chiwa Obiora Obiora keinaza Mungulu wata mulu wa Sunday chiwa vae Chiwa Obiora Obiora manamu Mungulu wata Mungulu wata Sunday chiwa Obiora Nina kene shole akuye Chigo siye Esi wa emalo bi de Esi na kene kwalege Chuike Esi wa e Akene kwa late So Ya bobele nwa yo Egbe Osunwulo boda julo yinu Osunwulo boda joyi Ajesu tezo imu Osunwulo boda joyi Yabu Chinedwe Osunwulo boda joyi Enu Chinedunu Osunwulo boda joyi Yabu Edudon Yabu Chielu Pizza One more bagwe Awu bula boyo nanu Ibu engineer Akane mogo dalo Ibu Chinedu One more Akane legal Ezo mogo All kinds of charge cards Oya kinele Engineer Yegwu abu maka ọnwụ abụọ Osunwulo boda julo yinu Aje sute Emi dog na Enugu Ezike Them basket money Enu esi nwanne ma Wemi dog Enugu Ezike Them basket money Àwọn bulu wọn sàmì Osunwulo boda julo yinu Osunwulo boda julo yinu Wobu aleme Wewe baby Koja wanle ma Odogun nebu na nwa Ebule Odia Gbogbo ebele Egwu akanje awa wata munu Osunwulo boda julo yinu Koja wa mama Biko kene chikelwe Manjose Yabu eliba agwa Wezo mogo na sabazianu Ibu chikelwe Weye mweza namu Ibu eliba agwa Tugo siegi nuwa Ekuja kwa wata mbonuwa Osunwulo boda julo yi Osunwulo boda Osunwulo boda julo yinu Osunwulo boda julo yi Oria Echimegwu awanye kene Obinna Nwa Oyeme Na Ogidi Koja sina kene yi Yesi Papa Junior Nwa Ogeyala Ogidi Odia Obinna nwanne ma Yabu Oyeme Yabu ike n'Ogidi Koja simu kene yi Egwu abu maka ọnwụ abụọ Osunwulo boda julo yinu Osunwulo boda julo yinu Osunwulo boda julo yinu
ndị ọga adịle ma ayọma bụ Chinedre nwa bụ nwannubi ibu akwa enwe abọdị gbegbale nwata mbụ ibialụ nọ ya lụmụ ayọma Chinedre landlord ka ibu abụ ọmọgọ ndị egwu landlord n'ụzọ ree Soro Polytechnic Osunwulo obodo ajụrụ oyi aja ezute ndị ọhịmụe ya gwa eze ọmọgodo eze ọmọgọ na Tavanụ landlord na Delta landlord na Upstate Chukwugozie gị biko oge n'elu mụ ya bụ nwa ọfọ ọnụ ọra nwata gwacha aka na India ya bụ ndị nyelumaka mgbe nna gwa nwata mbụ ka Jesu tekele nwachigozie ọbịa bụla ego wezi ọmọgọ na tabazia Osunwulo obodo ajụrụ oyi nụ Osunwulo obodo ajụrụ oyi ọ dị ya ọbịa bụla ego na anamụkọbe urugburu India maka eji akwụmọta nenu gebu ole GAB ba na Delta State ebe ọ dị eme gebu nwanne m nwanne mere wezi ọmọgọ na Lungosi nwanne Kisile Azoka ya bụ ọzọpụlini ego Naịjirịa aka na-eme ọgọ ga n'iru oleme aka na-eme ọgọ ga n'iru onye kwere obu gọzemere isi towa mama n'India onye obodo eze egwu aka ndị achọ nwata mụ ọnwụ ike wuru dike nụ biko oge n'elu mụ onye ọma tigan na n'ọmalụ mee onye nze amọbụ ike na Delta daalụ tigan na nwa mama onye nze amọbụ Chukwugozie gị Osunwulo obodo ajụrụ oyi ọ dị ya ndị a bụ ndị nyere aka ọfụma ndị a bụ ndị nyere aka tuji ekwu deze eze ọnụ ọla ibu itebulu dike aka nna-eme ndị a bụ ndị nyere aka nụ oyi anwa bụ eze ibu akwụkwọ mee Chukwugozie yi egwu abụ maka ọnwa abụọ onye ebe ya na-ele agwọ ọnwụ mere ike Osunwulo obodo ajụrụ oyi anna mmụọ bụ agwe ka Jesu te Monde nwa mege na mmụọ bụ agwe ibu ọsịlarị aka mele ọgọdale Chukwugozie yi Monde ameke ọsịlarị mekene gị esi na nkele gị ezi oli akụ gị Kiruka esi nwanyị mara obi dị ya na nkele chukwara gị Ifechukwu Amaka
informatic man ịdị maka Chinedu Egwoba Basit na ụmụ eze anya aka mere ọgịga adịghị ndị a bụ ndị nyere aka ya Nnamdi Sunday Wizkid injinia nwa mama ma na-arị alụ Nnamdi Sunday injinia nwa mwetara m Wizkid ekele wezi ọmọgọ na tabanụ aje ekele Nnamdi wezebilo Igbo bechelebe nweta namu egwu abụ maka ọnwa abụọ ozi ụlọ obodo ajụla oyi ka Jesu tozi ọhịmụ ya bụ onye malechi nwefe anyị ya bụ dogodogwe onye muziamụ na alụ ngozi mechasi mụ ga-eleyi n'ụwa onye bụ Chukwu Bita Aneke fine boy Ajekele Uchenna Beta wezi ọmọgọ na anụ iche wele nwanne m a Chukwu gozie yi biko kene Ifeanyị enwe gbalube wezi ọmọgọ na alụ ya bụrụ ya dọ wezi ọmọgọ na agọnụ ọbọghị weza na Ajekele Chukwu ebuga egwu abụ maka ọnwa abụọ ozi nwụlọ obodo ajụla oyi Jesu tezi nwanyị ya bụ Ifeomeles ya bụ Elesibonu na mmezanam Iron Lady n'elu Iron Lady Chukwu gozie yi na Jesu tezi nwanyị ụlọ ọma besa na ụmụ Igbo si lọla egwu abụ maka ọnwa abụọ osi lọla na mma uche ana n'Igbo azụ biko kenelu m ya bụ ka iruga ya bụ ka iru ewel metụ ụwa ma nwunye alọ egwu abụ maka ọnwa abụọ ozi ụlọ obodo ajụla oyi ọrịa Igbo si lọla metụ ụwa mma ọrịa ozi ụlọ obodo ajụla oyi ya Nnamdi nwanne m Nnamdi Egwoba Igbo mopo Nnamdi Egwoba Igbo mopo nwanne Dani Egwoba Dani ya bụ isi mmiri Chidiebele bịa Igbo nwanne enwe a na-egbu ajala igwe ọdịa ka ị na-aza egwu abụ maka ọnwa abụọ ozi ụlọ obodo ajụla oyi anyị Jesu ụtọ ọba adịla enwe n'anya Igbo ego ọhịa Chukelu
ụwa gozie yi egwu abụ maka ọnwụ abụọ ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ ozu nwụrụ obodo ajụrụ oyi ozu nwụrụ obodo ajụrụ oyi ozu nwụrụ obodo ajụrụ oyi ka ndị ezi ute ndị egwu ndị oge adịlị mmanụ atakoli nwa mee biko zụta mechi dry ya si na tabatianụ biko keneli m ọba ya bụ Basili Odogwu Basili obele nwa ozu nwụrụ obodo ajụrụ oyi ka ndị ekele Uchenna nwasa gị Kizito Junior pilot ka egwu abụ nwụrụ obodo ajụrụ oyi egwu abụ maka ọnwa abụọ biko kenelu m onye amị onye obodo eze nụ a ya bụ nwa bende kọna egwu abụ ọnwa abụọ ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ ene na-enwe ite mba egwu abụ maka ọnwa abụọ abụọ ya na mmụọ ozu nwụrụ obodo ajụrụ oyi ozu nwụrụ obodo ajụrụ oyi ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ ozu nwụrụ obodo ajụrụ oyi Ifeanyi onye besi ka ị na-akpọ nnụnụ biko oge n'elu m Chima onye nke oge a aja ezute injinia aka na-alụ egwu dị mma division of labor ụwa wee kele ọlụ onye ọbụ na-arịala ogwu masịrị ya ụfọdụ na-alụ egwu ma ịbụ injinia aka na-alụ egwu ji achọ nwata mee ji achọ nwata ka ndị ezutezeri sedi igwe nwanne m a ịbụ nwanwụ jekwe o nwanne m onye nwe egwu niile a biko oge n'elu m agama leza onye mmeza na mụ onucha bụ ndị nyere m aka maka ọnwụ abụghị ọgwụgwụ ha ozu nwụrụ obodo ajụrụ oyi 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 n'enu jide ofe ma mmekọ emu wọ́n gbogbo wẹ̀ na mìíata ibu dọ̀njásì ugozi ebi edubi stonda yasi kankeme o jidofo Emeka ọgbụgba dọ̀njásì eke Igbagagba gbogbo na Lagos State ojú wúlò obodo ajụrụ oyi kazute nwanne m a ya bụ amechi nwanne ono ya bụ amechi aja ịbụ nwa nwadụ sika nke n'elu gị ya bụ edochie Igbanugbe ya bụ ọrụ akụ ya bụ ọrụ akụ man ọnwụ na-egbu ọzabulu nwanne gị mkpụrụ obi ezulike na ndokwe ọnwụ na-eme ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ echi igbo n'ogwu na mịata chukwugozie gị ịbụ nwanne edochie ya bụ edochie Igbanugbe ọnwụ nwụrụ oge gara aga nụa ozu nwụrụ obodo ajụrụ oyi n'enu
nwa mechi nwanne m a ozu nwụrụ obodo ajụ oyi igbo n'okwu ozu nwụrụ obodo ajụ oyi biko kenelu m ọcha ife ọnwụ na-eme ya bụ onye ọcha nwanne ọcha bịara ụwa n'okpuru anyị ụwa ozu ya bụ nwụrụ ezi ọha ege ozu nwụrụ obodo ajụ oyi ka nsụta ezi ọha mụnụ ife ọnwụ na-eme 1-0 daalụ ife ọnwụ na-eme Edwin 1-0 papa ụmụ ejima amịata na ọ ga-adịrị gị na mma ozu nwụrụ obodo ajụ oyi wezi ọmọgọ daalụ enna ọha daalụ ugozie gị 1-0 bịa onye ọ ga-adịrị mma ozu nwụrụ obodo ajụ oyi daalụ nwanne m daalụ ọ dị ozu asị nwụrụ obodo ajụ oyi azụta ezi ọha mụ ọnwụ ife ọnwụ na-eme ya bụ posta ọnwụ ife ọnwụ na-eme ịbụ keyboard master ozu nwụrụ obodo ajụ oyi aka na-agba ọbọ bịa egwu anyị gba bọị na mwesana aka anyị na-etiba ọnwụ ife ọnwụ na-eme ozu nwụrụ obodo ajụrụ oyi ozu nwụrụ obodo ajụ Shiwa keyboard nwanne ahịa nwanne isi m chọrọ ipe mpe oyi isi m epego mpe nwanne ọnwụ ife adịghị ọnwụ gị ọbụla na-eme Subscribe to Sesimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.